Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Momo Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite maọbụ ịkpọ m Akajugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa gbaa family emi dịkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị ji wee bịa bụ my advice to called ones. Advice to called ones. I'm here to advise you dịka onye akpọrọ ọrụ. Onye bụ onye akpọrọ ọrụ. Onye akpọrọ ọrụ bụ a called one. Gị bụ onye jegolu n'ụka ma ọ bụ na meet with spiritualist ma ọ bụ na ije n'afa. Agwa gị na-akpọrọ gị ọrụ na ọrụ ụmala gị ma ọ na-agwụ n'ịbụ onye agwụ ma ọ bụ na-akpọrọ gị ka na ị ga-anọrụ a na arụmọrụ a. Ma iwu nwoke ma ịbụ nwaanyị gee ntị. Abịara nka ngwa gị okwu n'ụbọchị taa. Abịara nka nkọwala gị na ọ bụrụ ga asịghị na ọrụ ụmala gị ọ bụrụ na ị ga-arụ ya full time. Ọ bụrụ na ọrụ ụmala gị ọ bụrụ iwu na ị ga-arụ ya independently. O nwere ọrụ ga-ama gị dịka nwoke ma ọ bụ dịka nwaanyị. Ọ bụrụ na oge ị ga-eji wee jee n'iru ọrụ gị ga-abụ oge inwetagoro ya partner. O nwere ike ịwụ marriage partner gị. Nwere ike ọ bụrụkwa na ndị gị na ha ga-afọm as a team wee jee ozi a. Ọ nkwa ihe chọrọ ka nkọwa. Ndị akpọrọ ọrụ abụrụ sọ ndị dibịa nwoke ma ọ bụ dibịa nwaanyị ka akpọrọ ọrụ. Akpọrọ imirikite ndị mmadụ ọrụ ndị na-arụ n'ụzọ dị iche iche. O nwere ndị na-arụ n'ụka, nwee ndị na-arụ na asị spiritualist na ndị na-arụ asị dibịa ọdịnala mgbọrọgwụ na mkpa ihe. Ihe niile abụ ndị akpọrọ ọrụ. Yes. Kama na onye ọbụla na-arụ n'ụdị ọkpụkpọ oke esikwu ya dị. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na ọ bụrụ mmadụ niile ga-akpọrọ ọrụ ka ha function independently. Enwere ndị akpọrọ ọrụ na for you to function, ị ga-function with igwe. Ị ga-function with onye dị etu a ma ọ bụ onye dị etu a. Enwere ihe a na-akpọ lead minister. Nwere ike ihe a na-akpọ supporting ministers. Enwere ike akpọrọ gị oku, mana oku akpọrọ gị abụrụ ka ije bido ihu ọrụ. Oku akpọrọ gị bụ ka ị bụrụ nwa oje ozi n'iru ọrụ. Ebe a ka ndị mmadụ na-get twisted. Let me say this. The rate ọtụtụ ndị mmadụ akọwara ọrụ ọfụma ji adaba n'ọrụ. Ọ bụrụ na akpọrọ ọrụ ka ị bụrụ a supporting minister, i wee jeje bido ọrụ as a leading minister, it's just matter of time ihu ọrụ gị ga-collapse because akpọrọ gị ka ị bụrụ a lead figure. Mma akọwa ya ọfụma. Ihe ndị a bụ ihe ndị anyị ji maka ebe. Mana before we gawa n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa a na-aga n'iru. Anyị ga-achịkọta ya ụbọchị ikpeazụ ya na ụbọchị nke mbụ n'ọnwa Jenụwarị. So ndị sonyela anyị na aja ga-enweta nchịkọta ya bụ ihe aja. Anyị malitere ịchụ aja anyị niile igwe ihe karịgoro 4 years. We have massive testimonies. So ọ bụrụ na ị chọrọ iso anyị, ihe ị ga-eme wee chaatịa m na WhatsApp, forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta. Then mezie token donation to the account number. Chaatịa m na WhatsApp agwa gị other details we need for you in order to book you. N'isi ụtụtụ ejegori na temple chụọ aja gọọ ọfọ kwubie okwu n'isi ndị sonyela ya all over the world. The friends of the temple, the children of the temple, the members of Ordinary Restoration Evangelical Mission and Consecrated Group. Etu a ka anyị si eme ya. So ọ bụrụ na you're interested, chat me on WhatsApp. WhatsApp number ị ga-eji nweta mbụ bụ 0805
080537672. I repeat, 08057837672. Now let's dive into today's lecture. It will not be long, but just pay attention. Message tag is in your thought to the mother nabu. Yes. Under the influence of my voice right now, count yourself lucky. The things you want to bozi can be said drop here. I be a member na wagi. No one or to ndị mmadụ ndị ka bidosiri ọrụ, especially ndị na-akọ face taa, ndị na-asị m zie ozi ama maka ha bụ ndị kpọrọ onwe ha ndị ọrụ, ndị na-eme operate n'ụdị dibịa maọbụ n'ụdị dibịa nwaanyị maọbụ dibịa nwoke maọbụ dibịa nwaanyị. Abịara m ebe a ka m kwuo na ọtụtụ n'ime fa ga-aba slide, especially n'arọ a na-abịa n'iru 2026. And e nwere reason kpatalụ mgbe m jụbara ajụjụ kere ihe kpatalụ a ga-eji nwee ụdị baslide a ga-enwe baslide nke ga-apụta ihe ga-agbakwa n'iru akwụkwọ ozi asị n'izie. Ụfọdụ o nwere ụfọdụ jụbara kere ihe kpatalụ a ga-eji nwee ụdị ndị ga-etu a ga-eme baslide, to the extent na ha ga-asị na ha adịghị alụsị na onwe ọzọ ihe a na-aghọta. Reason bụ na ọtụtụ n'ime ha bụ abụrụ ndị emere ka ha bụrụ leading figure, ka ha bụrụ ndị nchụaja n'isi onwe ha. Akpọrọ ha ọrụ no doubt, mana akpọrọ ha ọrụ ka ha bụrụ leading figure, akpọrọ ha ọrụ ka ha bụrụ a supporting figure. Mma akọwa ya ọfụma. Mgbe m jụwara wee sị m na-enwelu ndị akpọrọ ọrụ ihe ojii azidaba dị mkpa ejije m ozi a n'isi ụtụtụ abụọ. Na o nwere ndị akpọrọ ọrụ, yes, akpọrọ ha ọrụ, mana akpọrọ ha ọrụ ka ha bụrụ independent figure on their own, ka ha bụrụ ndị nchụaja on their own. Egosiri m ọtụtụ ihe. O nwere ọtụtụ ndị akpọrọ ọrụ. Onye akpọrọ ọrụ, remember, onye akpọrọ ọrụ abụrụ so dibịa nwoke maọbụ dibịa nwaanyị ka akpọrọ ọrụ. Akpọrọ imirikite ndị mmadụ ọrụ n'ụzọ dị iche iche. O nwere ndị na-arụ n'ụka, na-enwe ndị na-arụ as spiritualist, nwee ndị na-arụ ka dibịa nwoke maọbụ dibịa nwaanyị. Remember na my previous lecture agwara gị na onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ irrespective of the way and pattern the person is following. Know this one and know peace. Mana today I'm laying more emphasis on dibịa nwoke na dibịa nwaanyị. Mana achọgoro m ka m kọwara gị na gị nwa ga-amarịrị na ndị akpọrọ ọrụ bara ụba. Then na-achọkwa ka m kọwara gị na o nwere ọtụtụ ndị mmadụ akpọrọ ọrụ n'ụzọ dị iche iche, especially ndị akpọrọ n'usoro dibịa nwoke maọbụ dibịa nwaanyị. O nwere ihe nchọ ka m kọwara unu. Ndị akpọrọ n'usoro ụka, ọtụtụ n'ime ha ghọtara ya, because edotara m when my course started. Ebidoro n'ụka, yes, till the time agwara m na ọ bụrụ ebe a ka akpọrọ m na mma na wee jee ozi a. Mana before then I have been trained via the philosophy and theology linear. Then and I trained as a charismatic training. I undergo the training and did what is called the Life in the Spirit seminar. So during this training, I used to be a member of Catholic Charismatic and Bible Society. So ihe na-achọ ịkọwala gị oge niile abụ the years of experiencing. Mana ihe na-achọ ịkọwala na o nwere training asa a na-enye. Training a na-enye in the life of the Spirit seminar bụ ka ewe ascertain ebe ọkpụkpọ oku gị nọ. Enwere ndị akpọrọ oku ka ha bụrụ ndị intercession minister. Yes, when that akpọrọ ka ha bụrụ ndị prayer warrior. Ọ bụ na Bible site when ndị akpọrọ ka ha bụrụ ndị Caritas. When that akpọrọ ka ha bụrụ evangelist. Ndị a bụ ndị nọ na ndị department evangelical. When ndị nọ na musical singing ministry. Ịghọtara ya? So in this process, bụ mgbe ahụ ị na-anọ under Life in the Spirit seminar ka a ga-ama ebe onyinye gị bara ụba wee tinye gị n'ime
the problem enwelu na ndị na-alụ n'usoro ọdịnala na ọtụtụ ndị mmadụ amarọ ebe ha bụ their calling lies. Enwelu ndị trained mala certain ebe their gift lies most, then itinye ha na ya bụ ebe. O nwere onye akpọrọ ka ọ bụrụ na onye ga-abụ the lead minister, nwee onye akpọtalụ ka ọ bụrụ the supporting minister, nwee onye akpọtalụ ka ọ bụrụ the singing minister. Ebe ahụ ha niile bụ ndị akpọrọ ọrụ. Ka mmakwalụ gị atụ, isi Reverend Father na-aka ụka bụ the leading minister, the priest to celebrate mass. Mana enwere other supporting ministers. Enwere ike the priest a na-lead mass, mana enwere ike nwee a deacon nọkwazi ebe anwa all supporting ka ọ nọ. Yes, a deacon nwere ebe ọrụ ya jedebere. All the priest ga-celebrate mass, mana the deacon ga-agụ ihe ọgụgụ, nwekwaziri ike ikwu okwu Chukwu. Then enwekwaziri catechist, onye ọrụ ya bụ ịda akụzi catechism, nkụzi nke okwukwe. Enwekwazị ndị a na-akpọ lay readers, ndị ọ bụ ọrụ ha ịbịakwa ebe gụọ ihe ọgụgụ ụfọdụ. Enwekwaziri altar girls and mass servers. Enwekwara ndị kwaya, enwere ndị usher, stewards and rest of them. Nchiọdị ndị a niile bụ ndị na-arụ ọrụ within the proximity of Chukwu nke pụrụ ime ihe niile. Etu a ka ọ dịkwa n'ọdịnala Igbo, because dịka m si gwa gị in my previous lecture na nkụzi na spirituality niile is one. Na mba na-asụ n'onu mana akwa ụkwara ọ bụrụ ofu. Etu a ka ezi wee nwee the ministers. O nwere onye bụ a brother ọ akpọrọ ya as a leading minister, mana ọ bụ onye prayer warrior. Ọ na-function well as a minister in prayer warrior group, prayer group. Mana ọ ma function well as a priest. Mana echefuna na ha niile na-arụkọ ọrụ n'ofu ala ji ka a na-achọrọ anụ. Etu a ka ọ dịkwa ụfọdụ ndị wụ Reverend Father, mana enwere onye bụ deacon, enwere lay readers. Ndị a niile na-agbanye n'ofu ọnụ goolu ma na-ekele ọrụ eke, enweghị na-akpọ division of labor. Problem enwelu now eji si mbịa kwuo okwu ahụ n'Igbo spirituality. Na-agwara gị na ị nwere agwụ, na-agwara na ị nwere call, does not necessarily means na ị ga-abụ the leading priest, na ị ga-abụ onye nchụaja n'isi na-agba gị. Ọ bụrụ ihe o minuru. O nwere ihe ị kwesịrị ịma. O nwere ndị bụ na ha ga-abụ the leading priest on their own. Enwere ike iziga ozi a via afa ma ọ zie ozi a through direct message, inwetal either through trance or through intuition perception or through many other means of prophetic ministration. Inweta ya bụ ozi. Yes, akpọrọ gị ọrụ, mana ọ bụrụ necessarily na ị ga-ebido ihe ọrụ gị direct bụrụ the priest or priestess. Ọnya bụ mistake ọtụtụ ndị mmadụ ndị akpọrọ ọrụ na-alụ emekịta. And asị m kwuo na ọtụtụ n'imefa ga-elweta dị frustrated maka na ọ bụrụ ife ha na-eche ka ọ bụ, maka na onye ahụ a nọrọ n'ihu ọrụ ya. The only thing ga-eme ka ị dị frustrated bụ na ọ bụrụ na ị nọrọ n'ebe a chọrọ ka ị nọrọ, maka na isi na-ebu ogiri na-ebu ogiri, isi adị ebu ogiri bụ ogiri, ogiri anyị jee ya onu. That is one Igbo adage. Ọ bụrụ na akpọrọ gị as a leading minister and you position yourself as a leading minister, it's just a matter of time you'll be frustrated and exhausted. So ị kwesịrị onye akpatalụ mgbe ụfọdụ as spirit leads, a ga-apamit m ka m welcome ụfọdụ ndị akpọrọ ọrụ, yes, in mentorship. In via that mentorship does not necessarily means na ị ga-eje bido bukọba ngwongwo na ngwongwo. Example, na ịbụ nwata nwaanyị
asị gị na-akpọrọ gị ọrụ i wee jee sị na-akpọrọ gị ọrụ jecha ofu dibịa ọ bụrụ ọsọ agwụ ka ị gbalụ ịmọrọdụ ebe ya strength lies mana ịnụgo na-akpọrọ gị ọrụ n'ịbụ onye mmiri ije kpọọ ofu dibịa o jekonatara gị mmiri ije lụọ agwụ ibunata mmụọ nka mmụọ ikwu nne gị bunata mmụọ ikwu nna gị. O nwere ụfọdụ ụmụ agbọghọbịa iyi abụ ije n'iru ọrụ ha ị ga na-agba n'aka na-agba n'ụkwụ na-asị onye ọkwụnwa agbọghọbịa ọ chọkwado ịnụ di. Nke bụ eziokwu akọrọ mmiri am not here to massage ya ego etu si nweta ya meseji ka m si enye ya na o nwere ụdị obuko ọ ga-abụ ibuko just market na iji gaa aka gị decide ya na ịma anụ di. Nke bụ eziokwu bụ na o nwere ebe ị ga-ebuko ruo buko o nwere kind of confidence ị ga-enwe. I believe zie na iburugo the pretense. I believe zie that you have arrived. The ego gị ga-arise. At that particular point, a man owu na be nwoke. Ọ bụgoro na o nwere ka isi nụọ di ya nụọ ị ga-anata ka sure. Just matter of time. Not even some their own will end within years, few years. Ị ga-anata because na obuko ibukogoro enyego a kind of confidence and exposure ga-eme gị na gị na ya buko ndị otu ahụ ibukọtara ama no wonder any man. Onye agbatara na ọ na-adị very difficult nwata nwaanyị bidogoro ọrụ ya full time ịnọ na be di. Mark my words. Ọ bụrụ na agbọrọ gị ọrụ mana isogo na ndị aja eme buko ịkpọtago ndị mmiri a na-ekwu na ịkpọta ndị mmiri gị kpọtuo na arụsị ikwu nne gị kpọtuo na arụsị nke anyị kpọtuo na azụ ijegoje butekwu arụsị ebutebe dọba mana ịbụ nwaanyị aka nte yi ma na owu na be nwoke. Ọsọ ya bụ na nwoke a ezigbo nwoke ka ndị na-ekwu maka ya ezigbo nwoke ka ndị na-ekwu maka ya adịm ekwu maka ịpa ụpa adịm ekwu maka ịpa ụpa business ya crashịrị enwere ihe ọ na-arụ na-achọ shelter na-achọ housing na-achọ free food na-achọ free honey pot o wee nwee ka o si cross ọ ya apart nwere nke o mewu idebe ya na be gị ọ na-ejidere gị ebu n'aka na-egburu gị ebu na-enyere those messages as a run boy. From there na-alụrụ ụmụ ọrụ ndị a ịchọgasịrị na-asaghị isi gị. You decide esi na nwoke a na ọ dịkwa very humble echi ịsụ akwa ọsọ chita ka ọ sụọrụ gị echi na ọ dị humble. Before you know it, iko asịa ya into marriage. Mara na that marriage is just matter of time ọ gụnwachi that marriage. Mgbe ọbụla ị kwụsịrị iweta ego mgbe ọbụla ị kwụsịrị ime ka isi eme the marriage will collapse. Mgbe ọbụla nwoke anwa nwụtara onwe ya kwụrụ n'ụkwụ ya na ka nwoke si akwụ the marriage will collapse. Yes, unless na nwoke nwere ike ịnwetazi onwe ya n'ụwa ịfụ na that nwoke a n'ọgụ nwa nwoke na ya bụ marriage only that na onye abụọ amụ nke a ya kpọkwana nke a gịnị nke a bụrụ ụdị a na-ekwu maka ya. Mana ịnụta nwoke kwụ n'ụkwụ ya na-abụ amadịrị possible as long as you go full-fledged ihu ọrụ. Ịghọtara ya? Unless na ịnụgo di anụ already kwụrụ n'ụkwụ gị na-abụ di gị kpata ndị ga-adị na-eme ọfụma megidozie ọrụ ma gị bụ na Chineke gọziri gị wee nye gị nwoke ọ ga-adanara gị na ya nwoke nwekwara agwụ ya sị nwunye m enwere m agwụ ị nwere agwụ mana oke total the nature of ọrụ nna alụ maọbụ ahịa nna azụ ngwa akwado gị ngwa na-alụchite nke mụ na gị. That is the only way ihe eji wee nwee ike nụtawuo odogwu na-alụkwa ọrụ na-aga. Mana ọ bụrụ na n'ijego kwuo buko o nwere nwaanyị nje na bie ewo ndị na-agba n'aka na-agba n'ụkwụ ọkwụ nwa agbọghọbịa onye a na-agwa gị ya dị 30 something years eziokwu nwere ike iwebe late 30s mana ifu ihe o bukọrọ ọ dị egwu ọnụ na arụsị nke a na-eme oje buru dọba
wee na-agba n'aka na-agba n'ụkwụ mana ihe onye kwe ka egwu ya. So gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ ọ bụrụ na ị ga-ewo my advice, ọ bụrụ na ana na-echọrọ ịnụ di unless you forget ihe gbasara di na ndụ gị, bụ na ịchọrọ ịnụ di, I will advise you. 1, malụ inidoro ime buko ọ bụrụ na akpọrọ gị ọlụ. 1, chọpụtagoro exactly ebe ahụ ya calling dị. Enwere ike ọ bụrụ na calling gị bụ ịda arụ ọrụ within the proximity of calling. Example, ka mmadụ ga, do you know adoration ministry n'elu? I can tell you that within words, there is no doubt whether Camillus Ejike Mbaka na akpọrọ ya ọrụ, there is no doubt. Whether ma ọ wee ezigbote onye akpọrọ ọrụ, ezigbo onye agwụ, yes, no doubt. Then whether ma enwere ọtụtụ ndị ọzọ agwụ, ndị agwụ, ndị akpọrọ ọrụ, ndị Chukwu Okike ji aka akpọtara ya, ha na-arụ ọrụ within the proximity of the adoration family. Agwụ na-enye ha nsogbu kwụsị, ha nọ in plenty. Onye a nwere ike ọ bụrụ nya na-eli the singing ministry, o nwere ike ọ bụrụ na ọnya na-eli the ayeyeye group, onye nke a nwere ike na-eli the inspiration and innovation group. Ị mara na ọtụtụ ihe na-eme na adoration mgbe ụfọdụ nwere ike si n'aka onye agwụ na-alụkwa ọrụ under Ejike Mbaka wee nweta the new idea. All the departments man they in charge of administration, most of them will call it. Man happy to handle all within the proximity of that a large family of the adoration families and the adorers. Agwa kutinye so. Onwo onye rutamu mgbe a anyị na-eje training. Onwere ndị agwụ na-enye nsogbu mana happy to ana bata as a singing minister, maybe as a prayer warrior. Before na agwụ na-enye nsogbu akwụsị maka na ọ batago na within the proximity of the ndị agwụ, ọ nọrụzie na-enye supporting. Problem enwere bụ na o nwere ọtụtụ ndị ọrụ ha bụ supporting role, mana today ha ejegoje kwanata mmiri, ha ejegoje bunata nka, ha ejegoje bunata nka, mana ọrụ ya original calling ya bụrụ na ọnya ga-elid. Original calling ya bụ na ọ ga na support the leader, and ojezie eje bute onwe ya ka o lead die, ọ ya dị exhausted, ọ ya collapse. Ụfọdụ n'ime ụnụ bụ na emerie na ị ga-function only under a man who will be your husband or who will be your partner, the lead. Mana today ijego buo buko dịka nwaanyị na-achọ ka function as a priest independently, or a collapse. It's just a matter of time. But it's not that most name. Also, ya brogoro n'ije bakosi otu dị iche iche na ụdị ka inweta ike. Maka I can see some of you complaining. We can complain, na-achọ solution. Ụfọdụ eje tụnye unu otu dị iche iche. Imechapụ ihe na-ebe na aka na-ebe. I'm here offering my admonition. Admonition bụ na ọtụtụ n'ime ụlọ akpọrọghị ọrụ ka ibulu a leading minister, akpọrọghị ọrụ ka iburu onye na-asọpọtụ, mana do to need to forward. It just a lead be. It just onwere oge ọ ga-elu nwa ihe na-aghọta, and onwere oge ọ ga-elu some of you will run back to church thinking na onyenwa bụ solution. Ọ bụrụ onyenwa, whether me nwere calling, mana the problem bụ na edurusoro ọfụma. Enwere onye nwere calling isi mgbọrọgwụ na mkpa ahịhịa, mana ihe ọ nidire bụ a function under established team of ndị nwekwa the same calling of isi ọgwụ, ha na-alụkọ ọrụ ọnụ under as a one company, as a one unit. Do you know that some of these companies na-produce ọgwụ na-enwere ndị bụ agwụfa ka the company ji arụ ọrụ? Ọ nwere idea ọ na-arụ ha n'ọrụ na that company, ọ ga na-eweta new innovations and new technique, mana isi ya oje bido nke ọma function, mana ọ nọrọ na nke onda nke mmadụ
ọ na-function. Ịmara enwere ndị emerụ na ha ga-anọ under from body shelter to function. Etu a ka ọ dị nwaanyị. Ọ bụrụ na nwaanyị nwere calling, echọpụta ya n'oge, bido n'oge, tichabi ya, ndị otu ya ga-eji aka ịhọpụta nwoke ya enye aka ya anụrụ ya. When the time comes, nwoke ga-enyekwa aka wee kwudoro ya ihu ọrụ wee nye the cover. Mana the way the rate single ladies si agbawa n'ihu ọrụ full time, ọ bụrụ na ị nwere calling ọ na-edi stop gị, enwere ka esi akwadoro edosiri nwa agbọghọbịa ihe ka mụọ ndị otu ya, chukwasị afa buy ya more time. Nwere ihe a na-akpọ ekwemagwụ, medoro ya ekwemagwụ, gwazie ha sitere ihe nwoke ọ ga-anọ n'okpuru ya wee function. Ọ bụ ngwa ụfọdụ ụmụ nwaanyị nwekwa ndị nwere the capacity to function on their own. Ụdị ndị ahụ dịkwa, ifụkwa ụdị ndị ahụ nye ha nkwado. Mana gị bụ nwaanyị, ịdazi na-eme ka asị ka ibukọ ka asị na gị na nwoke na-ama aka, ọ dịrọ necessary. Ọ gwara ụfọdụ ndị bụ nwere calling, mana calling ha bụrụ ka ha n'otu ana rụgba ọrụ a full time. Nwere ụfọdụ ndị nwere ike ịsị gị na ha bụ ọgbanje gbasiri ike. Ịbụ ọgbanje gbasiri ike does not necessarily means na-akpọrọ gị ọrụ ka ị bụrụ a leading arrow. Nwere ndị nwe ọgbanje fa abụ ka apịzie ndị ọgbanje ya ka akwụsị ịghasara ya ihe, ka ọ ga-abụ ihe o tinyere aka ka ọ na-aga. Onye na-etu a nwere ike special calling ya bụrụ intercession. Intercession bụ na ọfụ onye bụ onye ọgbanje, he or she will call that onye ọgbanje, speak to the spirit of ọgbanje, nye hapụ onye aka na onye a dị ezinụlọ ya mba, sụpụrụ ha aja, ndị ọgbanje hapụ ya. Maka na ndị ọgbanje na-anụ olu ndị ọgbanje ibe ha. Etu a ka ọ dịkwa ndị mmiri. O nwere ụfọdụ ndị bụ ndị ahụ bụkwa ndị mmiri, mana onye ndị mmiri na-edi stop ihe ọ nidere ịkpọta onye ahụ nso, speak into the life of that particular person. Ihe ndị mmiri na-enye nsogbu, reconcile ya with them, settle ha, edebere onwe enwe peace. Let me tell you, o nwere ndị akpọrọ ọrụ na-alụ n'ụdị dị iche iche, mana ha enyere ha the powers na ha nwere ike irreconcile with problem ebe ọ bụ na enwere division between ndị mmiri, onye mmiri na ndị otu ya. They will come and intervene ka mmalụ ga-atụ ihe dị n'ụwa. O nwere ike ọ bụrụ na iwu a lawyer, i nwee problem with a lawyer, mana o nwere onye ọya bụ a fellow lawyer nwere ike talk to another legal friend. Ochiri because of na onye na-talk to onye nwa bụkwa another lawyer as a legal friend, oge ntị, a resolve that matter amicably. So e nwere great chances, yes, na-eto mbụ onye ọgbanje bụrụ onye mmiri, na ọ dị very great chances na onye mmiri ọbụla ya na ndị mmiri ndị otu ya na-agbanwe, I can easily intervene. Yes, because even ndị mmiri nke ya nwa ga na-afụta ya na onye a na-eme intervene bụ onye nke anyị. Then gị nwa na onwe gị na-emezi intervene, you make a case for the person why onye dị etu a should be allowed ka ọ mụọ onwe. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na ọtụtụ ndị akpọrọ ọrụ mana akọwara ọrụ ha ọfụma na-eme terrible mistake, ga-result na a ga-enwe shaking. A ga-enwe ọtụtụ ndị mmadụ ga-asị na onwere ihe ha na-aghọta, therefore ha ga-emecha desert ya ihu ọrụ ha. Ụfọdụ ga-consider going back to Christianity as solution, but ọ bụrụ onye ga-abụ solution. The solution bụ na ọ bụrụ isi niile na-ebu ogidi, isi adị ebu ogidi onudugbalịgbo. Gịnị bụ my advice this morning? My advice bụ ọ bụrụ na agwara onye nwere call
find the go out to ebe calling lies. Ibu onye ga function as independent person, as the arrowhead in that you are calling, or you are meant to succeed under a man's roof, or you are meant to succeed under a man as a leader. Ọ bụrụ iwu o nwere nwaanyị ụfọdụ emelo na ha ga-alụ ọrụ as a sister. Maybe they decided not to marry. Maybe their destiny abụrụ na ha ga-anụ di. Mana na calling ya ka ọ gaa n'iru, ọ ga-anọ under a man's roof authority. O nwere ụfọdụ ndị sister ndị akpọrọ ọrụ ha nọ na ministry dị iche iche. On their own, they will not succeed. But when they are under a brother leadership, na-enyere brother aka, na-back a brother in prayers, na-back a brother in ọrụ, both of them will be succeeding. Ọ nwekwana ndị bụ ụmụ nwoke kwa, you are a man, in well calling, in well agwụ, mana you are doing well in your business field, you know. Ihe need abụrụ ka ị bịa rụwa ọrụ agwụ full time, ka ị abandon your flourishing business for ọrụ agwụ. No. Ihe need bụ ka ime udo with your forces, then renegotiate with them how you can be contributing in one way or the other. Eneghe anya ka mmalụ ofu a, enwere ike ọ bụrụ na ịbụ onye akpọrọ to be an evangelist, ka ị bụrụ onye ga-agbasa ozi ọdịnala, ka ị bụrụ onye nwere ike ọ bụrụ na nkụzi gị ma omume gị in the previous life lead to ọtụtụ ndị mmadụ ije ha ụzọ. In your karma and your tact in this present earth life bụ ka ị win more souls back, ka ọtụtụ ndị mmadụ niile iduhiere ụzọ ka ịkpọchigata ha azụ site na ibi ezigbo ndụ, site na preach good messages for them in order for them to retrace their track, ka ha nwee ike na-achigata azụ n'ụzọ na-enye na ndụ. Ụdị mmadụ dị etu a, ọ bụrụ iwu na ị ga-ahapụ biznes ị na-eme that is flourishing bịa setụlụọ bụrụ evangelist. No. Ihe ị na-edere bụ ị na-eme that your flourishing business, you negotiate with ụmụ mmụọ na ị ga na-eme this your flourishing business. However, na ị ga na-eweta some percentage iji wee support ministration, that is ịgbasa ozi ọma. Etu anyị nwere Eziokwu TV now. Yes, somebody nwere ike isi oke ka na support ministration ịgbasa ozi ọma in one way or the other. No one of them dịka akpọrọ m ọrụ dịka a priest and the evangelist. That's why anyị ji wee nwee Eziokwu TV na-spend over $1 million every month ịfụ na ya bụ evangelization na-aga n'ihu. Ihe asị ka nsi enweta ego m ji eme ọ maka na ọrụ akpọrọ m my forces na-ensure na ego anyị eji mee anyị akọ. Ka anyị kwụsị ebe a, inwe ajụjụ ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri, chat me on WhatsApp 08057837672. I repeat 08057837672. Na na screen gị ga-afụ nọmba mkpọ. Let us pray. Ekwem na Chineke, ekwere m na ọ dịghị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu oke pụrụ ihe na-ebe with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie.